ama na ilota na akụrụngwa afọ wani ivenya na afọ oyi bụ ani mmụọ ya na afọ oyi bụ ani mbọsị afọ ka eji achụgasị ụmụ aja dị iche iche n'ala Igbo. Aja eji achọ ogologo ndụ, arụ ike, ụba, aja eji akpụ alụ, aja a na-achụ mbọsị afọ erika maka na afọ naanị afọ ọanị bụ mmụọ na-achị mbọsị afọ. Ndewonu nye aja ọbụla ọ bụ metụtala anyị mbọsị afọ ka eji achịkalị ya.